Amara Chukwu na ngozi Chukwu nyabi faina yo. Amara Chukwu nyabi faina yo. Amara Chukwu na ngozi Chukwu nyabi faina yo. Amara Chukwu nyabi faina yo. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara maka. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara maka. Amara Chukwu nyabi faina yo n'elu ụwa. Onye amụma pụta ụtụtụ o buru Baịbụl ya o sekpụla n'ikene Chukwu okike ya. Ịmala ife ọ na-ayọ Chukwu, ịmala ife ọ na-ayọ Chukwu okike. Ife ọ na-ayọ obodo na Amara Chukwu ya bụ ife ọ na-ayọ n'ụwa o. Dibịa pụta ụtụtụ ọfọ ga na-agọ udo na Amara Chukwu ya bụ ife ọ na-ayọ Chukwu. Ogologo ndụ nya ka anyị na-ayọ Chukwu, arụ isi ike ya bụ ife anyị na-ayọ n'elu ụwa. Ife akwafụ ife nwe nwe Amara Chukwu ya bụ ife anyị na-ayọ n'elu ụwa. Ogologo ndụ nya ka anyị na-ayọ Chukwu, ife akwa ife nwe nwe ka anyị na-ayọ. Arụ isi ike ya bụ ife anyị na-ayọ, ya bụ ife anyị na-ayọ n'elu ụwa. Anyị ga na-eje na-abata ife amama anyị ọgwụ ekpere ndịbịa. Amara Chukwu na ngozi Chukwu ya bụ ife anyị na-ayọ. Amara Chukwu nyabi faina yo. Amara Chukwu na ngozi Chukwu ya bụ ife anyị na-ayọ. Amara Chukwu nyabi faina yo. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara maka. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara Chukwu. Ijebe egwu Amara Chukwu. Waka ijebe egwu Amara maka. Ijebe egwu Amara Chukwu ya bụ ife anyị na-ayọ n'elu ụwa. Ka mụ jebe ụmụ awụlụ ka nje zụta oyimuo Prince Ugo Martins ekweze selo na ụmụ awụlụ obizi feson obi ọkpala obi izizi niile onye ọ ga-adịrị mma. SS Happiness Capacity leader ndị obi izizi feson movement. Ofu onye ụmụ awụlụ ji dị ebube odogwu obe iso na ndị eji mara odogwu. Honorable Patrick Obalụmụ Mụdọba eze ego ndị a na-amụ ji ma ebili. Member House of Assembly Anambra Steeti ọnụmekene gị. Abata na na-amụba anyị iso na ndị gụrụ akwụkwọ ịgụ akwụkwọ malụ mma ebe igidalụ. Ka mụ kene ezigbo ọyị mụ Ambassador Ominyi Prince Ejike Ebonyi Steeti ka isi ebi ụwa dalụ. Publicity Secretary of Ebonyi Steeti Ambassador Movement dalụ n'igadi. Apia moto oke n'azụ na befe n'azụ Test and Trusted. Ego ma anaba na nsogbe ọgụgụ Chinedu n'igadi Nsube niile na-aba amalụgama Magic Finger Global Limited ebe gị no ifi na-eme na ọkalịla akali. Ịchọba anyị na Nsube ọ bụ ife na-alụ Chinedu eze anyị odogwu n'igadi. Ụbọchị njele egwu Cape City Hotel ime Nsube ka ọ dị adị. Eji m agbanwe bụrụ na ego gị. Ego ma anaba na namuo
Anamụ ka nsi eje Ọbalechi Nwachukwu Ọba Timba San Calibas Ọba ife na-aza ife eji male gị Odogwu na Europe je butike German Ọba Carlos Global Limited ọnụ mekene gị Mmanwụ pụlapụ dalụ Umegwu ka isi bienu Ofu ji a na-eme ofu lodu Ofu nwe ji kwela na efi o Odogwu karịla okwu okotele ọnụ mekene gị o Nigeria niile na-eche gị eche Ijesi ebata ọ ga-adịlele mma Ijesi ebata na ị ga-azata ọnụ anyị daalụ Esi ka nkenelu gị o ezi oyi aka gị o ma na-ayọ eze Odogwu n'igade Ọ bụrụ moto gị bụ nye m Ọ bụrụ ngwa egwu gị bụ nye onye egwu gị Egwu m anabụ m ikwu Anje zụtọ iwu anekwa eze Chukwu ameke Nwoke dị o gị bụ Prince and Gold Adresị o gị bụ Nwambulu Ebubagụ na-eche agụ Oraka Youth President The Prince of Omambala Ese m kpọtụlọ ya gị Sunday nwanne bụ ọnụ mekene gị Onye Igbo otu aba ebe na-azazi Ọ da opuo na kolota Youth Leader Umekwu Oraka Youth Organization Ka nje zụtọ mụ ibe nwa mbunye ezi olise Njaliko okosisi ogele na-amị ego Odogwu n'ala itili ebili onye ọ ga-adịle mma ụmụ eze ka isi bienu Anamụ niile malụ ga-amalụ ọnụ na-ekwula ọra ọnụ mekene gị Alọye Chisom nnalụ Oti bembem ọrọ maka isi bịa Visa ke na-alụ Ọbụ iwe eji male gị Ịchọla ịga obodo oyibo Alọye Chisom nnalụ iwe ọ na-alụzi Ikechukwu nwa ọbọnọ Akudo n'Asia ka ị na-ala ebili The founder of Anamu Music Entertainment ka mere ya eme Ikechukwu ọgụ bụ Nwodo aka esesu ego Ife na-aza n'afa abaya na-arọ ọfụ etụọli afa gị Esesu ego 2022 Iso na ndị eji bilio Amara Chukwu ka nna ya n'isi Igbo niile Ụmụ eze na amụwa mụrụ oke nwa Esi so nwanne m onye ọ ga-adịle mma Esi ka nkenelu gị abụghị nwa na nwude gị bụ ezodo Igbo na Tọki na ọnụ mekene gị Ife na-asịa nwanna dị ana Esi su ego si mụ kenezi oyi ya anụ ugwu ama na-eke Ọgbọle na ndị obi Papa molo Chinedu n'ịgadị Ifeanyi Fidelis ebe Chine nwanne m ọnụ mekene gị Kana ke n'ala ebilio eze alụsị Umekwu ka isi bịa AKA Ifeko Nigeria Limited Odogwu n'ịgadịzi Isi mụ kene n'ezi oyi gị Chinedu Dalo Odogwu AKA Jairo Joe na Mozambique ebe dị achụla aka gị Europe ke na lebele n'ịgadị ewele Amara Chukwu na Ngozi Chukwu nyabụ ife na yo Amara Chukwu nyabụ ife na yo Amara Chukwu na Ngozi Chukwu nyabụ ife na yo Amara
Chukwu ya be final. Gbaka ijebe egwu amala Chukwu. Ka ijebe egwu amala Ya ka ijebe egwu amala maka o. ijebe egwu amala. Gbaka ijebe egwu amala Chukwu. Ka ijebe egwu amala. Gbaka ijebe egwu amala Chukwu. Ka ijebe egwu amala. Ka ijebe egwu amala maka o. ijebe egwu Amala Chukwu ya be final yo n'elu ụwa o. Mama na-ebele anyị ekpere o. Ọ na-agọla anyị ọfọ. Ọ dị ala ụlọ abalị o. Ọ bụ ka ọ dịla anyị mma o. Ife ọ na-ayọba amala Chukwu. Udo ka ọ na-ayọzi, arụ ike ka ọ na-ayọ n'isi ụmụ ya niile o. Ka mụ kene ezigbo papa o. Kensila Okeke o, the prime minister dalụ odogwu n'alụ Kenya bili, onye ọ ga-adịrị mma o. Gị bụ abụ bụ senior, papa mụrụ chi m gwụ ọtọ ọnụ m ekene gị. Nwanne papa mụrụ m, ọrụ maka isi bi enu ebi dalụ. Ka m zụta n'ezi ọyị m o, Vitalis o, gị bụ nwa onye aka o. Ụramụ Vitalis odogwu. Vitalis nwanne m, ụmụ ọba aka isi bịa, ụmụ ọbaba mụrụ oke nwa. Abata na anamụba anyị, ụmụ ọbaba na-eme odogwu. Ebe nwoke galụ maka ego, na ọkarịrị akali o, ọkarịrị akali o. Odogwu n'ala India nwee ebili, mesịa tụgharịa wee jebe Etiopia. O mesịrị wee jee n'u Kenya. Ịmala ọfọ nna akọlụ gị, ya bụ ego ga-abịalụrụ o, ka gaghịsi wee lebe fie. Ka mụ kene nne nwanne m, Ifeanyi Fidelis ọnụ m ekene gị. Fidelis ọgwụgwụ odogwu n'ala India bili o, onye ọ ga-adịrị mma o. Imekọrọ m ọgọ, m wee kweta na ọ na-eme o. Jozie m ebe na-agazi o. Jozie m ebe na-agazi o. Ka nnaba na ihe ọra banye o. Prince nwanyị ene o. Nke bụ isi anamu kọbi na mgbagolo India o, ebe dị achụzi aka gị. Ana Emeka Hillary, ihe ọra na-amụ ka isi bi enu. Ihe ọra na-amụ mụrụ oke nwa o. Ebigi ọnụ m ekene gị o. Felix Udenze ọnụ ọra dalụ o, ụmịata abalị ụba o n'ime anamụdị. Papa na-ekpere anyị ekpere. Ife Chukwu zitere gị ka ị na-alụ o, ọ ga-adịrị gị mma o. Biko kpebe ekpere na ọ ga-adị mma. Oligaki nwanne m o, Nwanze Osi, gị bụ nwa ọfọ zọba o. Ụmụ enwelu m ka isi bịa o. Enwelu m eze echi o, ebe isi bi enu o, ọnụ m ekene gị. Papa mụrụ Chukwu na-emelie. Chukwu ọbịa ma ọ ga-emelụ ndị ilo gị. Chukwu bụ ike m o, eze nna ya o, nke bụ ransom money. Walọlụ mpọ ka ị n'ala ebili, Malaysia money o, ebe dị achụzi aka gị. Ụmịata aka isi jee o. Mgbe nwoke na-ata afụfụ n'elu ụwa, ụmụ ụwa a na-afụrọba o. Ma mgbe onye ji libe elibe o, ntaji anya akarịa n'elu o. Boniface nna bụ ife o, nwa Obiọra o, gị bụ Igbo ụbọ nke odogwu. Ụmụdọra aka isi bịa o. Gị na ọgbalị nwanne gị, unu na-abụ na-eme nwanne o. Papa mụrụ Chibuzo Cletus ahwa ahụrụ Odili Junior. Ahwa nwanne m o, Cletus nwanne m o, ọnụ m ekene gị o. Kenya ka ị n'ala ebili o, ebe dị achụla aka gị, ụmụdọra ka isi bịa o.
Ego mana bụ mụdọra ka nje zụtọ imuo chiadị ọgọ si n'ike mụo Chido nwanne m Kenya ka ị nala ebili papa gị na-eme odogwu Amara Chukwu ka anyị na-ayọ omelu ndị nne tili egwu Odigbo no steeti gị bụ nwa ọfọdụle no steeti dalụ akpa bulet na-egadị ego gị ga-abụ ego mmiri adị agwụ agwụ ụmụ eze ka isi bịa Kenya ka ị nala ebili ọ bụ ka akpata ego dị n'ụwa ọnwụ ugboro nwa ga-emerụ mma ebele na ebele gị Chukwu nwetalụ nke mbụ ọ ga-enwetalụ gị ọzọ izu Chukwu ịkala ịka izu biliọnụ Kenya ka ị nala obili papa mụlụ Chisom ụmịata ka isi bịa ndị ọ ga-adịrị mma moto oke n'azụ abịa moto oke n'azụ ọ bụ ihe na-alụ biliọnụ n'ọnụ m ekene gị bụ biliọn mọni ebe gị daalụ ọrụ Christian Chidogwe n'odogwu umekwu ka isi bie n'o ngige nwanne ọcha MC dalụ MC ka ị na-alụzi ọ bụ ihe iji elizili ngige nwanne m si m kene ndị ọyị ya ndị ọ ga-adịrị mma ekene nwa bụ nwanne adị aka Bolingo na-egadio papa mụlụ Chimamanda na-alụ ngige si m kenelu ya onye ka nwanne m ngị bụ onwe ejike ọkọngwọ daalụ onye ka na-egadio aka a na-agwa agwọ ọ na-elele odumeje ọnụmekene gị ọma ka eze na-egadị ọma ka eze na-egadị Amara Chukwu ka nna ya n'isi ụmụ Igbo niile n'isi anamụ niile omelụ ndị ọyị mụ omelụ ndị ọyị mụ ogologo ndụ amaka arụ isi ike amaka abịa na Amara Chukwu na ngozi Chukwu na-abịa na yo Amara Chukwu na ngozi Chukwu na-abịa na yo maka ijebe egwu Amara Chukwu ijebe egwu Amara maka maka ijebe egwu Amara Chukwu maka ijebe egwu Amara Chukwu maka ijebe egwu Amara maka Amara Chukwu na-abịa na yo n'elu ụwa Monday nwanne m Monday Emeke aka Ozelari nwanne m ị ga-adị ka echi a na-akọrọ n'igwe ụmụọba ka isi bịa ụmụọba bụ Igbo ọ bụ ebe isi bi ụwa gị papa mụlụ Chukwu nọ nso Amara Chukwu ka nna ya na-amela anyị igi na-abị nwanne m igine ọnụ m ekene gị Crispanke na-egadị ọrọma ka esi bịa iso na ndị nji bilio egwu m anaba n'ihe ọra ka nje zụtọ imu chibu ụzọ nwa ofu onye n'ihe ọra daalụ n'egadị gị bụ zeneti mọni
oji taisi emepe ntị na ị ga-adị o ka m zute n'ezi oyi m o Ebuka Chidekwe mbịanwụ na ị ga-adị mbịanwụ na ị ga-adị o papa mụrụ Chinedu Uganda Kena Libili ebe dị achụzi aka gị ọ ga-adịle gị mma isi m tibe egwu n'egwu m n'azụ nke si m tibe egwu oge nkala egwu izizi inyelu m ego si m ka alụ gị n'igwe ka m gụọlụ gị egwu efu n'anya mbịanwụ nwanne m ekene gị ego m anabụ m dị ọra ka nje zụta oyimu ka nje zụta oyimu onye ka Emeka odogwu jelu Jakarta bụlụ ike bata Indonesia ebe dị achụla aka gị ọnụ m ekene gị ka m kpọtụrụ na nwanne m Jidofọ ka bụ onwe Jidofọ nwe Ifeanyị Ịzọba ihe ọra na m odogwu ebe isi bienu Sri Lanka ebe dị achụla aka gị ebe anyị mkpume dalụ ume bụ afa gị ume ke na-aza ebe gị dalụ ego gị a na-akọrọ m n'aka Amara Chukwu ya na ngozi Chukwu ibe nna ya Chukwu okike ogologo ndụ n'aka anyị na-ayọ Chukwu ife akwa akwa ife enwe ka anyị na-ayọ anyị ga-adịrịrị ndụ anyị ga-amụpụta nwa ga-amụpụta nwa amụpụta ibe ya anyị ga-agba moto anyị ga-alụlụ n'ụlọ anyị lụsị ụlọ ebili n'ime ya ezi nwaanyị Amaka o so na Amara Chukwu na-abụ ife anyị na-ayọ ogoli mala obi dị ya ọ dịka oji ọgwụ anụ o so na Amara Chukwu bunye ezi anya ego jụrụ oyi ego mmiri adịghị agwụ ego mmiri ka mụ na-ayọzi n'isi ụmụ Igbo anyị isi anamụ nina ogologo ndụ n'aka anyị na-ayọ ị na n'ugbo ọnụmụ ọchọrọ nwaanyị nne m nwa gị nọ n'ọba egwu onye bụ Okoye ọnụ m ekene gị eke akụzụ ụmụnna ọnụ m ekene ego gị adị agwụ ego mmiri ka ị na-eli ọ bụ ibe njimali gị ọrụ maka isi bịa Banglo India ebe dị achụzi aka gị ọnụ m ekene onye na-enye enye ife adị aka ya akọ onye na-enye iso na ndị eji mala odogwu obe ị ga-adị ike echi anyị ga-ebutelile ego ka aga isilibe ife isi ka nkenelu gị onye ka ọkọngwụ nwa ịgba n'ugwu eke gị bụ bilion moni ọrọ maka isi benu egwu m anabụ ụmụdọrọ Nnamdị Gada eke seleti na ịga dị ụmụdọrọ aka isi bịa aji nwanne m nwa kalụ daalụ kalụ mmeze daalụ amalụ nna gị ama na nna gị so na ndị ama ama ọnụ m ekene gị but n'oge oge n'ala ebirio ebe dị achụzi aka gị ahịa ọka nji bịa ife nna ya Chukwu okike ife akọ na mụ mmanya akọ na ndị na-enye m na nna onye achọ na m nwa jo 2010 nke bụ double money ụmụdọrọ aka isi bịa ndị ọ ga-adịrị mma
egwu m anabọrọ m ọbẹ o ka nje zụta oyibo onye ka ọkọngwọ aka billion money dalụ ọrụ maka isi bienu ihe ndị aka n'ala ebilio ebe dị achụzi aka gị o ma klasmeti dalụ ọlụ dalụ isi m kene ni nwanne gị o ekene chas ka gị n'obi leda o isi m kene ya o onye ka njụọ gị o imeelu m ife o ọ ga-adị m mma o onye ka ebi gị dalụ billion money dalụ ndị ọ ga-adị m mma o ka m jee zụta oyibo Sunday nwagai aka exchange na Kenya ka ị nala ebili o ọ ga-adị m mma o ka nsole gị lie ego gị o ọ ga-adịzi m mma chilinsi ka iji eme ọgụ egwu m anabụ ụmụdị ọra o ka nje zụta oyibo ndụ bụ isi obere nwa o papa mụrụ Chibuike na ịgabe Ọgọstin ike mụo ụmụdị ọra ka esi ebie Uganda ka ị nala oji ebute ike o ogboli nye abụ afa gị o omele nwa Chimeleze na ịgadị Amara Chukwu na ngozi Chukwu nya bụ final yo Amara Chukwu ya bụ final. Amara Chukwu na ngozi Chukwu nya bụ final yo Amara Chukwu ya bụ final. Kwaka ijebe egwu Amara Chukwu Ka ijebe egwu Amara Chukwu. Kwaka ijebe egwu Amara maka Ka ijebe egwu Amara Chukwu. Kwaka ijebe egwu Amara Chukwu Ka ijebe egwu Amara Chukwu. Kwaka ijebe egwu Amara Chukwu Ka ijebe egwu Amara